Okay, afamobo Mazi Chukwuemeka Vincent Okafor. High makings na ndị Izuogu Akụ Eji Edozi Obi n'obodo nna ya waro ndị Izuogu. Ụmụ onye ndị Amazo ịkpa akapụta na aro ndị Izuogu. Okay, sir, biko gịnị ka anyị na-celebrate taa? Hey, izu taa wụ izu a na-akpọ Nkwor Achi n'ime Ikeji aro ndị Izuogu. Nkwor Achi is the second day of the celebration after nke a na-akpọ Oye Egbugbu. Mbosi eji eme ndị ana eme omenala gbasara Ikeji azụ afịa a na-akpọ afọ azụsị afọ taa bụ nkwọ nkwọ ahụ ka ị nọ n'ọgbọrọ dị anyị ha. Okay, so because you can go ahead and the festival. Just a brief history about the festival. Yes, I am Umuaro. Iba ehuru iba na akpọ ARONDIZUOGU, and I am Umuaro. Aro Mazi Izuogu migrated from obodo a na-akpọ Arochukwu, and ebe a ka anyị setụlụ biri. Aro Ikeji a Ikeji Arochukwu na-eme, but Arochukwu na-eme na September, but due to Kabai si dere I were April time na-eme, and Ikeji a iji wee cheta emume nke ndị nna ndị gboo. Izu ahụ izu eji ebu ihu eme ihe gbasara ipe homage. Ịmara onye wụ nna gị ukwu ije nye ya ugwu ya. Ịghọtana ihe do na ya ka m gbuo nke aga ahụ. Ịghọtana. So because ibi ebe a or is another place? Ụmụ onye aro ndị Izuogu onwe ihe dị ka ibi ebe a ebikwa. Ihe ahụ ba anyị ihe a niile bido n'isi ruo na ndịda ọba anyị ka ọ nne. No, Ajujumumbu, are you based here or maybe you came from from all parts of the world. Enwere ndị UK, enwere ndị America, enwere ndị Russia, ndị Canada, from all parts of the world. Mụnwa na onwe m kwanu ije na-ebu ebukwa. Ebi m Abuja, biri Aba, biri Lagos as onye mgbagharị. So as a matter of fact, I nọtara unu for the celebration. Ebi m n'ụlọ. Kama na ụmụnne m na ikwu na ibe m nọ n'ụlọ. Okay. And so because you any advice or anything you got the viewers at home? Very much good advice. M chọrọ ịdrọpụrụ ụmụ okorobịa be anyị ndị Izuogu na emere bishop ebumnuche nchọ ka Ikeji adịrị na-aga. And advice ahụ ome ndị na-ahụ hapụtazie ha na-akụwasị bọtụ ha ṅụcha mma akụwa bọtụ n'iro eburu mma ahụ nwoke ibe ha ọgụ agụwa ha. This is not ihe nna anyị ha dowere. Ikeji wa ga ehuru mmanwụ emechaa omenala mmanwụ apụọ mmụọ apụọ mmụọ apụọ ụmụ nkwụ a na-eso ahụ mmadụ tie mgbajara otu ihu mgbajara imekwa ya. Asị anaghị ebu okorobịa n'isi inwe ha ego ijide mgbọrọgwụ iji hụ mgbọrọgwụ ijide ibe na ikwu. Ịghọtana. So advice let there be no violence. We don't want violence in Ikeji ARONDIZUOGU because all the towns of Igbo land comes to celebrate with us. So we don't want our fellow neighboring towns and people to get hurt because they come to celebrate Ikeji with us. Thank you very much. Thank you, sir.
Okoli Chiamaka from Lagos. There are lots of people here. What are they celebrating? Okay, we're actually celebrating Ikeji ARONDIZUOGU. It's a festival that has been for ages. Even before I was born, I've been hearing about Ikeji ARONDIZUOGU. And ever since I was a child, I've been attending. The festival is actually for 8 market days. And today is the 3rd day. It started on the 27th. And it will run through till next week, Thursday. Okay. Do you like this festival or you're just doing it? Do you enjoy it or would you want it to continue? Of course, I want it to continue. It's not like it's harmful, and it has a way of bringing everybody together, and it's fun. So I love the festival. Okay, do you have anything to tell our viewers at home, those watching you right now? Well, all I'll tell my viewers is, if you've not experienced Ikeji Izuogu before, try and experience it. You would love it. In fact, it's an addiction, because once you experience it, you want to keep coming. It's a beautiful culture. Okay, because gini ka anyị na-eme taa? Ikeji ka anyị na-eme ụbọchị anyị. Because ife a na-eme ọ na-atọ gị n'obi? Emekwa ọ na-atọ m. Because ị ga-ike ịgwa ya maka the festival. Festival ọ dị mma, ọ na-agazi onye megani. Okay, enwere ndị na-ele gị n'ụlọ kịta. Enwe ife ị chọrọ ịgwa ha? Atụla ihe a na-eme, ha gara ihu na-ebido anyị. Akọrọ ha dị mma.